tụgodoro anyị ofu ihe ma ọ bụ ebo ekwekọrịtara taa a ga-eji aga na ihe mgbanwe dị na nke ugbu a rika nke mbụ ikele n'ụzọ pụrụ iche onye ndu ọha na eze ndị Igbo n'ụwa niile bụ Chief Barrister John Nwodo, onye nke mbata ya n'ụgbọ ndu ọha na eze wetara ihe karịrị akarị, weta njikọta ndị Igbo, weta mbulite ọdịmma ndị Igbo ime obi wee ebe a na-enwe ntụle nnyocha na iwere ọnọdụ kasị ibie na ihe gbasara ọha na eze ndị Igbo n'ụwa niile. N'ihi nke a mgbakọ nke anyị nwere taa wụ iji tụlee ihe gbanyere ihe gbasara ndị Igbo n'obodo anyị bụ Naịjirịa taa n'ụzọ dị iche iche, ka ihe gbasara ọpụpụ asị ndị be anyị ga-apụ n'ugwu, nke ihe gbasara ọnọdụ ndị Naịjirịa nwere, ndị Igbo nwere ike iji nweta onwe ha karịa n'ụbọchị nke taa, ka ihe gbasara otu ndị Igbo ga-eji wụrụ ndị ga na-agba mbọ hụ na ọdịmma anyị ga-abụ ihe ga na-aga n'ihu oge ọbụla. Nwere nke na-eso okwu ugbu a ya bụ mmachi ahụ ndị gọvanọ machiri otu IPOB. Anyị mana dịka nna anyị kwuru, ụmụ okorobịa ha na-eji eme ihe, ha na-eji inwe na ọbara ọkụ na-eme ihe, mana ndị okenye na-eme dịka abịazie na ụka ndị gọvanọ si kwuo, ụfọdụ anabataghị ya n'ụdị na onye ara na-adị mma n'obodo. Onye isi ike nke anyị dịka gasị na enyechaghịzie nkwado onye egwu ka ọ bụ gịnị, kedu ọnọdụ ebe ndị ọha na eze kwuru ya bụ nke mbụ ọnwụ m abụrụ otu n'ime ndị gọvanọ ndị mere mkpebi ahụ, maka na ndị gọvanọ bụ ndị bụ ha na-akpọ chief security officers of the states n'ebe niile steeti nọ n'obodo anyị ha na-achị, n'ihi ya m otu onye n'ime ha. Mana ihe nke m maara abụkwa n'ebe ndị ọha na eze nọ na ya wụ na anyị ekweghị na ụmụ okorobịa anyị ndị nọ na ndọrọ ndọrọ nwere onwe Biafra wụ ndị a na-akpọ ndị ogbuere ọbara makwa nke a na-akpọ terrorist. Ọ bụ ofu n'ihe ndị ka anyị kwere na ya taa. Anyị ma na ọ bụ otu esi kemgbe alụchara agha Naịjirịa na Biafra, otu eji were ndị Igbo na-ebula ha azụ, were ndị Igbo hapụ na-eme ka ha wụrụ ndị ga-ewere ọnọdụ dịka ndị ọzọ si were na obodo anyị bụ Naịjirịa. Otu a na-esi eme gọọmenti ndị niile dị iche iche rutekwa na nke ugbu a, ma nke ugbu a nọ na ya jiri mee ihe dị iche iche iji hụ na ndị Igbo ewere ha ọnọdụ ruru ha dịka ndị ọzọ wụ ndị soro nwere Naịjirịa anyị, ma ndị ugwu ma ndị ndịda ma ndị ka ọzọ. Ọ wụ ihe ndị a nke ndị oyibo na-akpọ cumulative effect wụ ihe kpatara ụmụ okorobịa anyị jiri na-agba mbọ na-eme ihe ọ na-adị ka ha na-enupụ isi ma ọkwa na-ekwu okwu dị iche iche iji hụ na anyị nwere onwe anyị, iji hụ na ihe gọọmenti nọ n'etiti na-ekwu awụ otu esi ghọta ya. Mana n'agbanyeghị ọha na eze wụ nna, ụzọ nna si aghọta ihe awụ ụzọ nwa si aghọta, ụzọ nna si achụ ihe ruru ya awụ ụzọ nwa si achụrụ ihe ruru ya. Mana o kwere m nghọta na mkpebi ndị gọvanọ anyị kpebiri ka ọ dịrịgodo otu ahụ ugbu a maka ọdịmma nke anyị, maka na anyị chọghị ịkwafu ọbara, anyị chọghị ka anyị were ike ebe ahịa dịka o siri dịrị. Mana ma m n'oge na-adịghị anya ọ na-chukwu abịa ma nye aka mgbe ihe na-ebịara abịa dakwa jụụ, ndị gọvanọ anyị na ndị ọzọ nwekwara ike isi ngwa na otu unu kpebiri na ndị ọbụla nwere ohere ị na-ekwu ihe gbasara ọdịmma ha. A na-enwe ha na-akpọ freedom of expression na freedom of association na ụwa niile, ọ nọ na Charter United Nations. Unu gakwa n'ihu na-aga otu a. Mana ihe mere nke ugbo o ji dị otu awụ dịka ndị oyibo na-ekwu the terrain, the combustible, the tempo nọ in an inflammatory situation. Onye o ji dị ka ha si ngwa ụmụ anyị ndị na-ekwu okwu nwere onwe ha bụgodo na ihe gbasara ya ugbu a, mgbe ọbụla ọ dara jụ eche m gwakwara m na ha ga-ekwugharị okwu ahụ ha kwere, maka na enwe onye ga-asị mmadụ ekwula okwu, enwe onye ga-asị mmadụ akpala ya na ndị ọzọ akpakọla mkpakọ. Mana ha na-ekwu owu na nke ọbụla nwere ike ikwu ya bịa tinyewe nsogbu, ma ya gafewe oke, ma ọ aghọtaghị ihe mgbe ekwesịghị ikwu ya, ka enwere ike mara otu a ga-eji mee ka ọ data ụjọ.